Us all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ indigenous entities is more powerful. Indigenous entities is more powerful. Gịnị ka anyị na-achọ ịkọwa? Ana m achọ ịkọwala gị bụ nọ na ike Chukwu ka ihe niile na-eme. Na mba niile nọ n'elu ụwa dum nwere ndị anjelu nke Chukwu ndị na-arụ ọrụ n'obodo ha. Enwere mmụọ dị n'obodo ọbụla n'asụsụ niile, ọ bụ ndị ọcha, ọ bụ ndị ojii. O nwere mmụọ na-abịa ha dị indigenous to them. N'usoro ha ji ekpere Chukwu okike pụrụ ime ihe niile n'usoro omenala ha. Mmụọ a na-arụrụ ha ọrụ. I have been to Asia. Yes, I remember about 22 years ago, I was in India. I followed them. A friend of mine invited me to India. He's an Indian working with their central government. He invited me. I visited so many towns in India, including northern India. I followed them to their festival. So Harie Nina festival na their temple, celebrated their feast. Yes. So yen na che kowala go na mba na su n'onu more the powerful, more dị na bono. More dị na Africa, the more powerful. Na alụ ndị Africa ọlụ karịa mgbe ije kpọta mmụọ ndị Europe bedebe na Africa. O nwere ike ịdị ineffective. You know why? Maka na ndị Igbo tụrụ ilu sị na ọkụkọ ọbụla batara na compound abụrụ ebe enwe na ọ na-eji otu ọba wee kwụrụ. Ịghọtara ya? Iwe ọchị ọkụkọ ọbụla batara na compound gị, as long as na that ọkụkọ abụrụ ọkụkọ ebridiri toru na ya bụ ngwuru, ọ bata ihe izu ọ ga-ebuto eme were ofu ụkwụ kwụrụ, onegharị anya ọzọ tụkwa ụkwụ nke ọzọ werekwa ofu ụkwụ kwụrụ, negharị anya. You know why? Mbịarambịarị abụ eze. Mana ọkụkọ amụrụ na ya bụ ngwuru ga-emesapụ ahụ. Ntị ọ dị. Ihe ndị a ka anyị ga-eneba anya. But before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna anyị malitere ịma ọkwa n'oge na September 15th ka anyị ga-eri ọta mgbe arọ, ya bụ annual festival for children of the temple. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-contribute ihe o nwere ike ime iji wee kwado ya bụ festival. Weda ma ihe abịa ma ọ bụ na ihe abịa, chat ya m na WhatsApp. Ka ọzọ ọ bụ na ị na-esonyela anyị na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla. Anyị ka nọ na month of July. Aja anyị na-achụ ọnwa ọbụla ka dị in place. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịrị 4 years now. We have massive testimonies, but we don't share testimonies on social media. Ọ bụrụ ihe anyị ji maka ịbịa, mana Chukwu na-emere onwe ya aha. So ọ bụrụ na ị chọrọ isonyela anyị, ihe ị ga-eme bụ i forward all your 3 prayer requests anyị ga-edebe n'altar, then make token donation to the account number. Ị chat ya m na WhatsApp and one other things we need for you in order to book you. N'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị sonyela anyị. Anyị ga-emegide etu a till the last day of the month. Difference of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. To aka isi eme ya. So ọ bụrụ na ị chọrọ isonyela anyị, my WhatsApp number dị na screen gị 0805 7837 672. Now let's proceed. Isiokwu anyị bụ indigenous entities is more powerful. Nwere achịkọwara na nkụ dị na mba na-eghere mba nni. O nwere ihe mbụ ọbụla dị ebube. Ka nkọwara ihe na-eme na mmụọ maka na ọtụtụ ime na-aghọtara. Ụwa niile, mba niile nọ n'ụwa bụ ofu ụwa ka anyị nọ n'ime ya. Ma na-ekele ọrụ eke. Mba na-asụ n'ọnụ na o nwere ihe mba ji ka mba. Etu a mba Amerịka ka mma alụghị atụ, o ji abụ na-akụzi nkụzi na-ama atụ ka iwee wee ghọta ọfụma. Etu a mba Amerịka nọ na o wee bụrụ na enwere anything Nigerian soldiers chọrọ operation a chọrọ ije mee na Amerịka ma ọ bụ ije zọpụta ndị Amerịka ọ na Nigeria na mba Amerịka ndị amị ha wee chọọ ime na Nigeria ka a bịa zọpụta onye eji na Nigeria. Ha ga-ebu ụzọ bịa nata na Nigeria je nata
ikikere n'aka ndị agha na-echekwa Nigeria before ha enwee ike mee operate na Nigeria. If not, they will be seized. Ịghọtara ya? A ga-ejide ha for a cross territorial boundary. Ekele ọlụ eke. Ịghọtara ya? Etu a ka o si dị na mba ọbụla. Mba ọbụla bụ sovereign nation nwere ndị agha ha. Before be any oppression n'obodo ha, ị ga-eje nata akwụkwọ ikikere gosi na apamitiri gị ka ị bịa lụọ ọgwụ nke a ma ọ bụ nke ọzọ. Etu a ka o si dị na mmụọ. Na mba ọbụla nwere mmụọ na-echekwa mba a. Etu a esi bịa n'obodo ọbụla wee nwee igwe ndị na-achị obodo. Ọ bụrụ na gọvanọ na-abịa n'obodo ọbụla, ọ ga-eje kpọtụrụ igwe ma ọ kpọtụrụ PG ndị na-achị obodo a na ya na-abịakwa n'obodo unu dị etu a ịbịa kọmishọn nke a ma ọ bụ lụọ nke a. Ntị ọ dị etu a ka ọ dị na mmụọ. Ebere na-emere m ndị na-anọkịta je bute mmụọ obodo ọzọ eneghị anya. Anyị niile bụ ndị Afrịka. Mmụọ ọbụla nọ n'Afrịka nwere pawa ịkpagharị na Afrịka. Etu eji wee nwe ihe a na-agba, ọ bụ na Europe nwere ihe a na-akpọ European Union. European Union nwere countries a na-akpọ Schengen. Schengen abụ na ọ bụrụ na iji visa Schengen, ị ga-aga na any country ọbụla bụ Schengen country. O nwere onye ya akwụsị gị. Ntị ọ dị maka ihi na ha kwekọrịta bụrụ ofu mpaghara. Etu a ka o kwesịrị ịdị. Etu a ka ọ dị n'Afrịka. Even in spiritual realm, etu a ka ọ dị. Enwere African territory. Ịghọtara ya? Now, etu enwere African territory, onwe mmụọ ọbụla n'iji ebute chinwe onye ọcha ma ọ kpọta mmụọ ndị ọcha na-efe, iburu ebiara na Afrịka, ọ dị incapacitated. Ịghọtara ya? O nwere ihe o nwere ike imewu maka na mbịarambịa adị abụ eze. Ọ bịagoro abịa, o nwero the capacity. O nwero the capacity. Ọ ga-esi go for cooperation mmụọ nọ n'obodo before onwe ike lụọ anything ma ọ bụrụ na ọ ga-alụ atọl. Mana mmụọ nọ n'obodo nwere the capacity maka na ife adị akọ ebe ọ na-adị. Ọ maara ebe niile ihe dị. And then nwere ihe batara mmụọ nọ n'obodo gị. Mmụọ ọbụla bụ we Africa one. Mmụọ ọbụla na Africa nwere ihe ya na Africa ji wee bụrụ ofu. Because e nwere ihe batara Chukwu Okike ji wee sị this is how SOS nke a bụ Africa, nke a bụ ndị Asia, nke a bụ ndị Europe. Enwelu blood gene Africa ji wee bụrụ ofu. Nwee blood gene ndị Europe ji wee bụrụ ndị Europe. Onye agbata na-enwere ụdị ọya ndị Africa na-aya, ṅụọ ya ndị Asia na-aya, ṅụọ ya ndị Europe na-aya, because na bloodline differs. So onye Africa ọbụla we are interwoven. O nwere ihe anyị nwere in common. Therefore, o nwere ihe jikọrọ anyị na mmụọ niile nọ na be anyị. Even ndị anjelu nke Chukwu na-eje ozi na Africa nwere ihe jikọrọ anyị na ha. Onye batara eji wee saịnụ ha ka ha bụrụ ndị anjelu ga na-eje ozi n'ala Africa. Ọ nwekwara ndị anjelu nke Chukwu unseen forces asaịnụkwara ka ha na-aga ndị Europe ma ọ na-aga ndị Asia. Etu a ka esi kee na mmụọ. Ịghọtara ya? Na mmụọ a na-respect law and order. Enwelu na mmụọ na mmadụ ka a na-respect law and order. In the spiritual realm, enwelu laws and order. You cannot infringe upon other people's territory without approval. Etu a enwere highly disciplined n'ụwa mmụọ. Onye abata even Chukwu Okike pụrụ ime ihe niile a nwere ike ịmanye mmadụ n'ihi emeriri ihe a. Onye ka o ji nye mmadụ freedom of choices. Nye mmadụ sị ya mmadụ nwere freedom ihe ọbụla imeta kama na ọ bụrụ na ihe onye butere na ọja ya na imi na ọnụ ya. Mana ọgwa m ị nwere the freedom. Etu a ka ọ dị na mmụọ. Mana abịa na mmụọ anwa, mmụọ ije kpọta mmụọ nwa onye ọcha dewe ebe a si na Chukwu gị na-efie, ọ dị na ineffective. I can tell you. O nwere onye ga-edefend gị ka onye nke gị maka na ihe si na nke onye akarịa ka ngwa mmadụ gị ofu atụ ọzọ. Ị ma na nna gị, onye ikwu gị na onye ibe gị ga-ewere ọjị na-aga ọjị si na ya aka ọgbọ gị, si na ya aka kwunye nwa. Ọsọ nna gị ga-agọrọ gị ụdị ọfa. Onye ọzọ ya agọrọ gị ọfa. Onye ọzọ ya agọrọ gị ọfa bụ
ya na-aga ọfọ a ka i wee merie ihe onye ọzọ ya aga ọfọ wee ka ị na-aga ọfọ ka n'ihi adị nnekwu mana ọ ya agụ na ya aka ya ọsọ nna gị nwe onye ya weweta ọjọọ na-aga ọfọ ka ụmụ ya aka ya you know why? Because na ọzọkwa nna nwa ya echie because na ihe o mewuru gị nwa bụ nwa ya mee ya ofu mmiri nọ n'ite wee na-asụ ị na-eme ka ya ala ị na-eji proud ya na ị na-eji na-eme ka ya proud ma ọ bụrụ na ị achieve ihe ndị ahụ enwere ike ime achieve onye agbata ha ga-ejigoro gị ọfọ ka ị ka ha ntị ọ dị so ọ bụrụ na mmụọ onye obodo ọzọ mmụọ ndị Rom ma ọ bụ arụsị ndị Rom ma ọ bụ mmụọ ọbụla dị na obodo foreign deities and foreign spirits ịnọ na Nigeria re-invoke ọga ọnọrọ ọlụ imejie compare indigenous spirit. The only thing bụ na ịghọtara the power of indigenous spirits. Ọ bụrụ na mmụọ dị be nna gị kwudolu gị ị ga-eji ụkwụ gbawa dọ ọnya ka ndị Igbo ji si na nwa nna ya dịrị ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ maka na ị nwere ọtọriti ịgbara n'onwe ka mmadụ na-esi anọ na ọ na-abịa mmadụ na ọ na-abịa na ọnọrọ ụkwụ eluo ya na mana ije na-ana mmadụ ị ga-ebele ebele so ọ bụrụ na iso na ndị na-eneni mmụọ dị be nna gị ọ bụrụ na ịbụ onye na-eneni ana be nna gị ma ọ dị ka mmụọ dị be nna gị na ndị ichie dị be nna gị adịrị ile erikwara gị eri o yes maka na mmụọ dị be nna gị dị nnukwute ile kama ihe na-eme ọtụtụ ndị mmadụ bụ na ha bịa na-enye mmụọ dị be nna ha kpọọ ya ọkpọkọrọ ọgbata obi wee were na-egbe ahịhịa mana I can tell you na mmụọ bi na ndị be nna gị ga-eme gị odogwu bunye gị elu onwebere obodo ọbụla na-edu ude na mba ụwa abụrụ mmụọ be nna ha ka ha ji edu ude ọsọ anyị nwụ ndị Afrịka ị ma na mgbe gburugburu mgbe ndị nna anyị ha na-asọpụrụ chi nke ala Afrịka mgbe ahụ ka anyị na-edu ude mgbe ahụ ka obodo anyị na-aga n'iru both spiritual wise both economic wise ịghọtara ya mgbe ahụ anyị na-esochi nke ala nna anyị economy dị very fine ndị na-achị anyị achị na-atụkwu ụjọ gods of the land ihe na-aga n'anya companies dị ihe niile dị ihe na-aga n'anya mana since anyị bidoro fewechi ndị mba ọzọ anyị na-emezi ka ndị akpọ ihe niile aghasawo maka ihi na anyị relegatịrị chi nke ala anyị to the background chi nke ala anyị wee gbajie anyị nkịtị onye abatara anyị ji wee bụrụ mmadụ na-amadụgharị obodo Japan na-aga n'iru taa bụ na ha ejiro chi nke ala ha egwu egwu obodo China na-aga n'iru taa bụ na ha ejiro chi nke ala nna ha egwu egwu gwa m obodo ndị niile na-aga n'iru abụrụ chi nke be ha ka ha ji edu ude kedu ka o si dị gị ka anyị nwa ga-eji chi ndị ọcha wee mere chi na-aga n'iru karịa ndị ọcha ọ dị possible ọ chi nke ala nna gị ga-akatapọtụ gị to ebe ahụ ị kwesịrị ịnọ maka na ewu representative of chi nke ala be gị ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi amamụ dị chọọ ka ịgba agbara gị afa miri emi chat me on WhatsApp 08057837672 let us pray. Ekwem ekwere m na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezigbo ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.